Yeah, God bless you, child of God. Onye nwanyị mee ka okwu a baa n'ime gị ọfụma ọfụma. Maka na onye aworịrị ka gba, onye aworịrị ka gba. Jesus is a scam. Na-egekwa ntị o, gekwa ntị ọfụma ọfụma. Jesus is a scam. Mana when I was 17 years, everybody deserted me in poverty, and nothing was actually happening in my life. Now my primary school, back and all of a sudden I had a voice. Go to university, I will sponsor you. One day, okwa ngolo speed will also now say no loketa. Mama no bromo chineke before. All of a sudden, no, go to university, I will sponsor you. And I went to my father. My father said, "If I go no chineke, I chuku yenyele maka. No taga chineke we encourage him we ike nana pa ego onye we move. Before you know it, we optara Monday nyere maka. Ofu nwanyị ka mbi na bi onye nke ọzọ weta ego we na-akwụ ụgwọ akwụkwọ. Before you know it, I graduated and then he fulfilled it. Jesus bụkwa scam o. Ọ bụkwa scam. And then he took me and then gave me my university education. This is a pure personal testimony. Na nwoke kpuru isi si na ọ bụrụ na onye ajọ mmụọ mere ka afọ ụzọ. N'ife ya ma bụ na before na akpuru isi mana ugbu a na ya na-afụ ụzọ. Nwa Chineke onye aworịrị ka agba. Na-asị gị Jesus is scam, Jesus is scam. Iburu na-akpagharị Jesus is scam. Buru na-akpagharị Jesus is scam. Buru na-akpagharị Jesus is scam. Ngịnwa bụ onye ga-ana n'iyi. Ngịnwa bụ onye ga-aworị. Ngịnwa bụ onye ife ọbụla mere gị, it is on your own. Nke ọbụla ikwutere na isi gị. Jesus is scam. Biblical prophecies are completely fulfilling. Jesus gburu amụma mgbe ọ na-agbago na Jerusalem. Ọ sị Jerusalem, Jerusalem, ọtụtụ ugbo ka na-achọ ka mkpụkọ gị dịka ọkọ si ekpuku ụmụ ya, mana ikwu ana m arapụ gị be gị na mkpọmkpọ ebe. Jizọs rapụ ya wee pụọ. Ọkwa na AD 70 Emperor Titus wee wakpo Jerusalem wee dara ya pịata ya. Na ọkwa from AD 70 to 1948 nwere obodo a na-akpọ Israel till 1948, about 1800 and something years, because now they rejected their savior. Jesus abụ scam bụ onye gwara ha sị ha that na I am leaving your place in desolation. Wee ruo mgbe unu ga-asị na ngozi ga-adịrị nwoke a nke na-abịa n'aha onye nwanyị. Think about that. Jesus bụ scam. Okwu niile o kwuru mezuo. Jesus bụ scam. All his teachings are superior all over the world. Enweghị equal ya. His teaching on forgiveness, his teaching on love has no equal. And every teaching of the Bible has no, enwero a competition. Maka na Bible, Chineke gwa Moses will say that now these laws I'm giving to you, they are going to make you, all the nations of the world will respect you because of the wisdom therein. Jesus was scam, but all the laws, all his sayings, they are utilized around the world. His teachings. Jesus was scam. His story, then are all religions of the world, the Hindus, the Islam, and every nation, mana Jesus bịara n'ụwa. Some few persons nọ na okirikiri nọ na-ekwugheri na Jesus bụ scam. Ekwugheri Jesus is scam. Nọ ndị ọcha bịa were bịa nara anyị, bịa were akụnụba anyị. Ndị ọcha ji bata na be anyị ka ha na-anara anyị na-anara anyị ego anyị, na-anara anyị our resources. Well, ndị nara ụlọ resources ụlọ nara ụlọ resources ụlọ, mana ndị ọzọma bịara onwefa, whether you like it or not. Jesus bụ scam. Wee kwụsị igbu ejima n'ala Igbo. Akpachanya ụfọdụ n'ime ndị na-asị Jesus is scam bụ ndị na-egbu ejima. Then Amadioha bụ real. Amadioha bụ real na-egbu ejima. Amadioha bụ real na eme onye pụọ eze elu egbu onye. Amadioha bụ real mere papa ya bụrụ dibịa na-agwọ nsi na-eme everything, and they achieved nothing. In short, Jesus was scam. In Anya, go and read the history of science. Came out that science is generally believed to be offshoot of Christianity, because now the knowledge of God is being revealed. Let me tell you, my brother, amamife adesine no dana atotoli ya a na-ekpughe na brain mmadụ. A na-ekpughe all by revelation. Onye mere nwoke kwuru egwu ji wee sị gị na egwu ọma si na mmiri bịa, by implication that na ọ bụrụ na o nwere mmụọ bataranụ n'ime mmadụ wee bịa kpughere mmadụ ife, that person nwere ife ga-achọpụtanwu. Onye mere na
ọfọ ọsọ gwa gị ma ịma nkwuwe egwu ọfụ ma onwe ha mmụọ batara anụ wee bịa tinye egwu a n'ime gị. You won't know anything ọbụla dị new adabata n'ụwa except by revelation. And nothing new, nothing good came into this world until Jesus came into the world. Amamema. Man, I nwere anything no be reasonably good until the Holy Ghost entered. If were before that time, instruments of war. Why? Because now devil can only steal, kill, and destroy. Oh God, batara when you give revelation. We see anywhere sitting in Kemoya, we buhe. Man and the Landa brothers, the first of all, flying machine. Okay, ndị bido the sikpọja ugboelu. You understand? Ma na ha bụ ụmụ ụkọchukwu. The man na Thomas Edison bụ a great Christian. Onye nyere anyị electric bulb. Ma na in short, go and check it now. They are powerful Christians. Because na that na ezi ife na ekpughe. Each other na go na if you na-ejekwa eje na-agụ na school bụ just amamife ndị ọzọ webata. You learn nothing. Yeah. Nothing new enters into you now through revelation. One day, if you need your people, if you need your you see here, you don't hear any leg, how do you know it? It can only come by spirit, and it depends on the spirit working with you. What spirit, yeah, now say, now Jesus is scam. But no spirit, na duga nani. What spirit, yeah, but Jesus is scam. At around the name and the big man, Maumo Krobanine, Busisia Fananibo, in just recent time. Jesus is scam. And when a pastor also do that, no way. And when a Christian also will no way. Jesus will scam. Power of Jesus Christ. In the name of Jesus, Amadon Hapoisin and Apo. In the name of Jesus, Achopoya. In the name of Jesus, Edo and Analia. In the name of Jesus, Kedafia, Arobinago, Analia. In the name of Jesus, Udo, Analia. In the name of Jesus, Mangene, Ubu, all these arrows in no, they all clear the way. Why? Because at the name of Jesus, every knee will bow. Can you name one superior to the name of Jesus? Show me any single name one superior. Bama Alpha. Oh my Jesus. But they will have more judge for Jesus. But I need for Jesus, so try more journey novel. Try more, try everything. At the name of Jesus. Bama Forzo, in the name of Jesus, in the name of Jesus, in the name of in the name of Ubukona. Just will have food, just come from. Now, Jesus was scam, or when almost all the books of the world, whether Jesus, Sinowu were kunite. Na onye isi ogbugbu nkene si n'ọnwụ kunite. Ogbugbu na onwe nke ya pụta bụrụ mmadụ si n'ọnwụ kunite. Amado ha ya pụta bụrụ mmadụ si n'ọnwụ kunite. Nobody has ever done that. Just no ana-awọrị gị na-ekwere na Jesus is a scam. Ndị ọcha bụ scam. Omenala bụ scam. I mean church bụ scam. Church bụ scam. Alright? Well, even na che gwa gị bụ whether ma ọ bụ scam ma ọ bụ na ọ bụghị scam. The name of Jesus Christ and his teachings has revolutionized everything in the world. Wepu Jesus, wepu Moses no wa. The whole world has finished. Just bakoi fangwa now. Where Jesus wepu ya no wa. Where Moses wepu ya no wa. Wepu all the laws, the 10 commandments, wepu ya no wa. Then wepu all in Jesus and his teachings and the forgiveness and all those things. Wepu hana no wa. Gbami fe falafa. Gbami fe falafa. Ife ga for primitivity. Ife ga for a kind of demon. Bifega force. Yeah, Jesus will scam. Ebe na-emere m ndị na-awọle, anaghịkwu Jesus will scam, irekwe na-eje. At the end, you are still perishing. Ụbọchị nwa they gone so soon. Onye ọzọkwa na-emekwa Jesus is scam na-agakwa. Ọ nakwa n'iyi gone so soon. Jesus is scam, mkpụrụ mmiri gbapụsị onye ọbụla ala. Mkpụrụ mmiri dara ụmụ okorobịa niile destroy ya. Jesus is scam. Okorobịa niile na-ana n'iyi. Ilu na ebe na-azụ ndị ala everywhere eju. Gwa m onye dị born again na-ese mkpụrụ mmiri. Even self religion, Bible said that, I mean science, go and check it. It is a scientific data. Science says that na religious people live 15% longer life, 25% even, 25% longer lifespan than ndị na-adịghị religious. Why? Because there are principles they obey, and these are principles of life, and most of them are principles of Jesus who wepụta.
Jesus bụ scam. Isegide Igbo seche na asị m Jesus is scam. Ofu ụbọchị gbapụ gị ala. Jee na junction niile ka ife ụmụ okorobịa niile nọ na-ayịsị ala. Jesus bụ scam. Jesus bụ scam. Ịkpata ego ekwere gị ọ bụrụzia scam. Ibe gị nọ na-ekpe ekpere Chineke na-agọzi fa na-enye ha revelation otu a ga-esi wee gaa n'iru. Jesus bụ scam. Mama ka iji egwọrọ ọgwụ ego. Jesus bụ scam. Virgin iji egwọrọ ọgwụ ego. Gosi m big man ọbụla nọ gosi m any big man ọbụla nkwụrụ na-abụrụ na arụsị na-abụrụ ọgwụ ịda na oji isi mmadụ oji mmadụ wee gwọrọ ọgwụ. Or then ịmaza na ọ bụ ezigbo nwa Chineke. Tell me, Jesus bụ scam. Adala onye ọbụla na-egbu osisi. Ọ bụrụ scam nne gị anwụọ. Scam ada nne gị anwụọ iji ha na-agwọrọ ọgwụ. Jesus bụkwa scam. Ị na-ekwu ya na-ekwele gị. Jesus bụ scam. Akpọrọ ụmụ okorobịa niile kpọkpuo na youth. Yahoo a ndị niile a na-eme yahoo ọ bụ business. Jesus bụ scam. Ọkwa eziokwu? Jesus bụ scam. Then yahoo dị genuine. Yahoo bụ righteousness. Yahoo bụ ezi ife. Ịdị ezuru ego nwoke ibe gị. And yet yahoo aha da-agwọkwa nọkwa yahoo plus complete ọgwụ ego eji ọbara mmadụ wee na-alụ. Then Jesus bụ scam. Jesus na-eprichi si n'ife ọjọọ pụta abụrụ scam. Then nke a na-eduba n'ife ọjọọ abụrụ nke a dịrị na-echekwa ahụ ka ịmara mgba na-awọrị gị. Ịmara mgba na-awọrị gị. All the teachings of the Bible is for your welfare. Chọọchị bụrụ scam. Chọọchị asọghọ gị zuo ori ma niile ezu ori. Chọọchị asọghọ gị gbuo mmadụ ma niile egbu mmadụ wee na-agwọ ọgwụ ego. And yet chọọchị bụ scam. Ikwu ha anya ya ọ dịghị simple n'ọnụ. Mana ịbụ 419 na-ekpere arụsị na-agwọ ọgwụ na-emegide mmadụ ibe gị. Ọkwa eziokwu? Then onye kwụbara aka ọtọ na-achọ iru Chineke bụrụ scam. I want to tell you, ndị na-agwa okwu bụ ụmụaka na-etolite ka ha nwee ike nwee understanding, because ikwu onye na ndọcha bịa na be anyị wee bịa wetazi wee kọsịa everything dị na be anyị na ma petrol ma ife ndị a niile ife ya bịa were religion nye anyị si gị jide nke a wee sị gị na onye ọbụla o siri onye ọgaranya ike ịba na alaeze Chineke, mana yet o bụghị gị Baịbụl nara gị ego igoro Baịbụl ya ị na-ego Baịbụl a na-enwe ego. These things, you know, you are just confusing people. All right, you know that what you are saying is not true. You know that now prosperity comes from God. You know that God blesses his people. You know that that now minus God nothing exists. If in there need a amala Chineke, you both man na-enwe ego amala Chineke, and only make the hand if make it on the strike ya Chineke strike ya, that person will all be gone. Jesus was scam, of course, yeah. Jesus will scam. Well, ife na-achịgwa ndị niile ọbụla na-ege ntị bụ na-ege m ntị. Jesus is no scam. Number one, I have my own personal story. He trained me, he helped me, he spoke to me, I have seen him. Number two, answer to prayers. Afugo ọtụtụ ndị in the name of Jesus anwụrụ onwe, in the name of Jesus azọpụta ha, in the name of Jesus onye ala nwere onwe, in the name of Jesus onye nwụrụ anwụ kunie, in the name of Jesus onye stroke nwere onwe, in the name of Jesus onye na-achọ nwa nwee nwa, just in the name of Jesus. So how is it a scam? History proved it that most of history books, ancient books, delie na Jesus abroad scam, na Jesus came into the world. Egypt so na Africa, ndị a na-asị ya bịa n'Africa bịa were ya, mana edere Jesus was taken to Egypt. The Egyptians cannot deny it. Nobody can deny it. And yet, n'uche gị Jesus was scam. Prophecies amụma niile eburu before Jesus bịa and after Jesus bịa, they all fulfilled. Even na nke ebukwa end time prophecies. Ineda anya ọ na-eme Jesus was scam. A na-agwa gị na na-aba into cashless society. Jesus was scam. Ineda anya na-abịa. Ineda anya na-abịa. Jesus bụkwa scam o. Adeda anya na-abịa. Na-agwa gị na onwe antichrist ga-abịa. Na onwe mgbe gị olu na-ama njizi ego wee na-azụ afịa. No less ma akanyere gị mark. Yet Jesus was scam. Ife niile Jesus kwu, ife niile Bible kwu, pastọ ile na-emewado. Jesus ma bụrụ scam. Alright? Kedu nke arụsị kwuru? Kedu nke ogbugbu kwuru? Kedu nke mmadụ ha kwuru? They are na mmezu, not even one. And yet, they proud
na-asị na Jesus bụ scam, church bụ scam. Nwa Chineke ekwena aka wọrịa gị. Alright, the teachings of Jesus, the prophecies of the Bible, they are all real. They have gone all over the world. The power of Jesus, even till today, is a living evidence. His death and the resurrection, personal testimonies of people who believe in him, they are all complete evidence of the reality of Jesus Christ. Are you hearing what I'm saying? If you ike maka ndị a ga-alafu na ndị ga-ana n'iyi, ọgbọ ọbụla chọrọ ịna n'iyi ga-enwerele ebe ha ga-ejidesi aka ike wee na-ana n'iyi. Alright, jisikwa ike na-ese mkpụrụ mmiri gị o, jisi ike na-esi Igbo, jisi ike na-eme yahoo, jisi ike na-ana n'iyi. Mana mara na nna anyị ha gwukwara okwu wee sị na na-abụ onye ụjọ na-atụ aka na be nwa dike. Jisi ike na-eme ife masịrị gị, na-eduhie ndị mmadụ, mana mara na ọ bụrụ na okwu Chineke bụ eziokwu, ihe onye ji tụrụ mmadụ ka ga-eji wee tụrụ gị. It will not waste time when you will be in trouble, and that time you begin to call upon God. That time you begin to seek God. Jisi ike kpọrọ onye ọbụla na-alafu ndị obere uche chọrọ ịna n'iyi. Okay, jisi ike akwụna abụghị scam, ori abụghị scam, yahoo abụghị scam, ikpere arụsị abụghị scam, ọgwụ ego abụghị scam. Mana these are the things you practice in the name of idolatry. Ịkanye ọgwụ na ha na-eme ya n'ọbụ ọdịshi, dara ndị mmadụ ine na-egbu, dara ndị mmadụ ine ịkpọta nwaanyị kwuo ya n'ihu ya, gbagbuo di ya, gbagbuo ụmụnne ya niile, in the name of nobro scam, in the name of ọdịshi. These are the things that happened. We all had it recently na Igbo anya, because na Jesus bụ scam. Iche na ịgwọta ọgwụ bụ isiokwu, onwere sị gị na ekwensu enweghị power. But when we are saying that the name of Jesus every day, ike ekwensu na. Are you hearing what I'm saying? Nna nna anyị ha, ụfọdụ na-awọcha n'ikuku, ụfọdụ na-awọ danda, ụfọdụ na-awọ osisi. And at the end, gịnị mee? Ọ bụrụ na ka ha lụtanwuru, ka ọ bụ ndụ ka ha dịnwuru, ka ọ bụ gịnị ka ha menwuru. Okwufu nwaanyị ka nje na bịa ọsị m kpere ekpere, mụ bịa kpere ekpere ka ya nwụọ, na ya je na be ndị mmụọ gụta ndụ. Nsị chọrọ ka inwe eziokwu, nsị n'afa Jizọs onye nwe anyị were ndụ ya. Olu n'ụtụtụ ụmụ ya kpọọ m sị m praise the Lord n'ọnwụgo. Ụta aka ga-esi wee mee praise the Lord n'isi ụfọdụ. Praise the Lord n'ọnwụgo ebe Jizọs na-abụ scam. Onye nwe anyị meele gị ebere. That is the only thing I can tell you. Alright? Mana gị nwa Chineke na-ege ntị, ekwekwana ka arafuo gị. O nwere ife ụfọdụ adị ekwu. Baịbụl sịkwa na Chineke sị na agaghị eji onye ji afọ ya wee mere ihe egwuregwu, na ya ga-agụkwa dịka onye ikpe na-amaghị. So ife ụfọdụ ekwugbo okwu, wepụ ọnụ gị ebe afọ. Jizọs na-eme amara, Jizọs bụ onye obi ebere, mana Chineke gbakwara gị agwa na ọ bụrụ ife niile ọbụla ka ị ga-eji afọ ya wee kwuo. Ndị niile eji afọ ya wee mere ihe egwuregwu, werekwa nke nara free. Ma nwoke Titanic who that na even God ama mewe ka Titanic ya ka ọ sink ya, ọkwa sink. Ndị jere gụpụta ya this year, kedu ebe ha nọ na 5 experts, they are all gone as well. Just sink ya n'ime mmiri. At a particular time they got disconnected and they all perished there. And the president win say that now yeah, they win that even God cannot stop him from being a president again. Just assign he simply died. Go and check it. And then we secretary na WhatsApp we channel if you they believe that now there is no God. Bible kwuo na onye nzuzu bụ onye si n'obi ya na-enwere Chineke. Nwa Chineke, ọ bụ na ego ma ọ bụ akụnụba bụ problem gị, bịa ka Chineke gozie gị. Ekwujọzina Chineke, because na ọ bụrụ ife niile mmadụ kwuru ka ọ ga-ana free. Mana Chineke anyị bụ onye obi ebere. Ekpere mbụ na ọ ga-emere gị ebere, mere gị amara. Nwa Chineke, onye ife mma hapụ debe gị bụ ife onye kpuru isi kwu. Onye kpuru isi si na weda ma onye ara ahụ ma ọ bụ onye mmụọ ọjọọ mere ka ya afụ ụzọ. N'ife ya ma bụ na mbụ na ya kpuru isi, mana ugbu a na ya na-afụzi ụzọ. Ife mma bụ n'oge mbụ ana m ebu food flask na-eje n'ụlọ wee na-ahịọ nri. N'oge mbụ enwere m ebe mbi. N'oge mbụ anyị bụ ndị ahịọ. N'oge mbụ ana m eje nyochasịa rice chaff before anyị erie rice na be anyị. That is the level of poverty. Mana enwere onye si n'elu wee bịakwute nsị m, go to university, I will sponsor you. Nne ya nụrụ m onu ya, emesịa mfụpụ ya ọ bịakwute m, tee m mmanụ n'egedege iru wee sị m na-eme ife m na-eme. So whether you like it or not, he is no scam n'ebe m nọ. O nwere ike bụ scam n'ebe ị nọ. Then ajọ mmụọ nna gị ha, nke a nwere ike bụ reality. Ndị ichie nna gị na-abịakwute gị n'alọ, na-abịa egosi gị ebe ị ga-eje maba ogirisi, na-egosi gị ọfịa ebe ị ga-alụ, ebe ị ga-anọ wee gbaa agwụ n'ime ọfịa. Then Jesus
napụtara gị n'ime ọfịa, napụta gị n'agụụ, napụta gị n'ịgba ọtọ, napụta gị as ejima, anaghị egbu gị, napụta gị na ọya, were ọbara ya wee kwụ ụgwọ mmehie gị ka e wee zọpụta gị, ka i wee jee n'eluigwe. Mferi na bụ scam n'anya gị. Chineke emeela gị ebere. So gị nwa Chineke na-ege ntị, onye nwe anyị meele gị ebere. Kaba arụ, were ndụ gị nyefee n'aka Jizọs, mee ya mgbe dị n'okorobịa ka ọ baara gị uru. Alright? Ndị niile a na-ekwu ife a, I am now ready to confront as many as in a very peaceful way. Okay? Ndị a na-eme ha bata na my destiny asị m stop cheating people or stop deceiving people. Alright? Enwere nke bụ nwa mmiri or something like that. Now, ana m achọ ka ịpụta in a very realistic way. Okay? I'm saying this in a very humble way. If you have any point, then bring your point. Let us see. If you have anything to say, then say it. You know, don't just make any vague statement. Jesus is coming, just happy or not. Give me your point and then prove it. Then I will also give you my own point. Let us prove it and see whose God is God. Let us see who is real, who is a scam. Okay? Thank you, child of God. God bless you in Jesus' name. Amen.